the guy the go out and another. I don't can get more. Anybody do the good and do one. I don't can get over. Konko winono okwemere nwanyi ụtaba jejama na ụtaba ego nyaka m na ebere kwa igbo kedizi ejekweta ekene mma ka mara igbo na anyị na-eri ndụ ọbụrụ eziokwu nyaka ugwu mbọ ji necha m ogbu ọja anya mma ọnụ na-eke na abụrụ ya mba si na njana na nsekarịkwa nwụrịnwụ ka nkene ndị rive ndụ ọma bụrụ eziokwu ị na-eri ndụ bụrụ onye igbo chetakwa rive ndụ ndebe anya ive mere eme maka na onye erighị ndụ ọma nwụọ nwụchi ya anọkwa n'ike nke egbughị onye ọma nwụ ya n'ebe mkpọrọkọ na-egbughude na ọnwụọ nwụchi ya o ji eme asụcha akwa ebebe ọdụ oti nkuti ka nke ọ na-abe nne ọma bụrụ eziokwu igbo bụ igbo ka mgbadobe kene o nwere ka o si abịa m n'isi mgbe enuwe anọsa echeta m mgbe gboo mgbe ji dị n'ukwu ụkwa mgbe m na-eme na agwụrigide mmanwụ mgbe ọ na-eme ọta m ka o si ata m ewere m ụtarị debe n'aka mmanwụ koro nze kọrọ ọzọ gbadobe koro ogori nwaanyị kọrọ mmadụ ya na-agwọ kọrọ aka kọrọ ngwọrọ kọrọ ada wee kọrọ ọkpụ wee mebe mmanwụ maka na mgbe abụ m na-emere onwe m mmanwụ na ọ na-abịa m n'isi igbo ka m bịa kene o nwere mbọsị njele agụrụ omume mmanwụ ndị nze na ọzọ wee necha m anya kwee n'isi ịmakwa na ejekwuru m ọgbụ ka m mee mmanwụ ama na a na-eme kọmpetishọn na mmanwụ igbo bụ igbo na-arụ na-emezikwe eruo m ọgbụ ka m mee mmanwụ ndị nze na ọzọ n'ọgbụ wee necha m anya sị na mkpọmkpọ mee m ife na m eje na-eti mmanwụ na nsoro mkpọmkpọ tiwe okokoko a na-egboro ọbịa ndebe anya ọkwa nsọ nya ka m ji necha ọgbụ anya a sị na a na-achọ ndị siri ọzọ ka abatielebe mmanwụ wee tiwe ọ bụ fa na-ekere m anya ọ na m eche echichi ka m mara nwoke ọwụ na amụrụ na n'igbo chiri ọzọ ma bụrụ eziokwu mgbagbosi na nna atọ asị nsịba ka enene nya ka m jiri kpọọ onye isi ọzọ si biko ngọngọrọtọ ngọnụ nya gbekere m aka na agada ka ama m gbugbo okpu ọzọ ọkpa aka na agada okpuru okpu ọzọ ndị onye igbo na-ekere mmanwụ kparịa aka na agada ka mma na nke iji na agada okpuru okpu ọzọ ka njụwa anya m ajụjụ ọkwa ya ka nwoke ji ikpe ọ bụrụ na okpu okpu ọzọ
nsịba na ebe a bụ ekpu okpu ọzọ na agada nke agada ọzọ nchịtọba eji mara igbo gboo gboo ugwu ada echenye m ọzọ okpu ekpu na isi bụ ọzọ ekpu ekpufu nke agada bụ ọzọ nchịtọba enecha m anya sị na nji ekwu okwu mmọnwụ asị ka anyị jewe n'ọjị be mbe n'ọgbụ ebe okwu na-agara ọnụ eruo n'ọjị be mbe n'ọgbụ wee kwuwe nya m okwu wee siere anyị ike anyị dị mmanwụ na-atọ mụ ma wig nwee zo ụkpa ka mmanwụ etere na ụkpa mmanwụ ogbu ọja ndị igbo nwa na ka ọ dịkwa ike achụghị okwu sie n'ike anyị kwuwe nya m okwu nya ka okwu ji weluwe seniobel n'ọgbụ nnukwu mmanwụ isi samba gụrụ nọkwa nso anyị na-atọ wee bido mmanwụ ewere igwe okwu wee nye isi samba onecha m anya si kedu ka ya na nne enweghị echitaba akọtacha nya na ụmụ enwe aja bụ eze mmụ ka ọ na-agwakwa okwu arụ eme mmọnwụ mkpomkpo eme ive mkpomkpo emegbuo m ive enecha ya anya wee kọrọ ya aka were igwe okwu wee nye isi samba obibie na ụvụ wee tiwe kedu ka anya nwa bụ nsekarakwụ anwụrụ nwụji anọghị na ana mebe mmọnwụ mecha ụmụachi jere ọnịcha mara mmanwụ anatụ na ewere ọkpa ado n'ife toro ogologo ka ha zakọba agụ na-ada ajọ maka akọrọ ya aka mụ ka a na-agwakwa okwu mkpụmkpụ ije mụ na mkpụmkpụ onye ka m ji akọrọ nya m akụkọ mana ana m agwafa fa mara mma na igwe okwu ba n'aka mmanwụ eme ọkwa ya ka emechara were igwe okwu wee nye n'aka mkpọkọwa bụ niile sịba ngọ ngọrọtọ ngọ ọnụ ọ na-ekwe m anya ka arụsị aha n'aka na abọ ka eji evu oke arụsị ọsọkwa ya bụrụ nwa arụsị na-eyi eji aka na abụọ bụ nya m ive ọkwa ihe mere eme ọgbọ wee gbajuo mgbakọ chikwu okeke kere mmanwụ arụ ọbụnago si anya biko ngọ ngọrọtọ ngọ ọnụ nye ekwekwene ka nwa nwaanyị ndị ọkpụkpụ mmanwụ niile okwu wee sie m ike n'aka wee kwuwe okwu si na ọ na-abụ nwata ji ama mfe ozigodo igwe maka nwata amara okenye ọmara ndị gboo o ji eme nwata nọrọ okenye sọtaghị begere ji ọmata anụ kpọrọ nkụ ndị ọgbụ wee necha m anya dụọ n'uvu were ji na ọkụkọ nye nna aka mbinie naba ebinie m ụka nnaba igbo na onye ibe na-eso na ọnwụ ike ịmakwa ebinie m ije ka nnawara onwe m nnafụta n'ezi oke na nka na ọgbụ nke ahụ nna anara onwe m ọkụkọ e nyere m n'aka fenu wee chụrụ ya ọsọ achụcha m ọkụkọ chighata azụ ejide nye nchighata ka m vụrụ ji ọ bụrụ na akwa na-ata na nji ntibe ogogogogogogogo ebere m akwa wee nawa akwa ụwa m na-achị m akwa ụwa m na-achị m onye ka m ji akọrọ onye jere mba gbara aka nata ajọjọ nna ajọ ya na ndị chi ya na-azọ dị ana ka mara amara igbo bụ igbo ka nsere okwu esere okwu debe echi nya debe echi ka m were ka sere ọkpa akpa na igirige ọkụkọ njiji agba emenwu na n'ezi ka m gbadobe tụkere na m ogbu ọja ndị igbo ọhaneze na-ege ntị anyị abịakwa ọzọ n'ụbọchị taa anyị na-ekele gị dịka isi wee na-esonyere anyị na ya bụ mmemme egwu ọdịnala dịka anyị wetara gị n'oge gara aga anyị wetara gị ọmarịcha egwu ọdịnala na nke taa amakwara m na ya bụ egwu n'eziokwu na ọ ga-amasị gị maka na anyị jere obodo a na-akpọ Obinegu dị n'Udi nke taa ha ga-ewetakwara gị egwu ndị ọzọ dị iche iche bụ nke ha na-egosipụta onye na-ahazi ya bụ egwu ọdịnala bụ Ada Igbo Juliet Ada Gburugburu maka na ọ na-abụ ụzọ dị mma aga anya ugboro na-abụ ya ka anyị ji wee lachikwa na ya bụ obodo iwetara gị egwu ọdịnala ọzọ bụ nke ha ga-egosi anyị tape ndekwa
ntị ma igbo ndị ọma bụ ndị na-ekiri ya bụ mmemme egwu ọdịnala ekene m gị dịka isi wee na-esonyere anyị na ya bụ mmemme egwu ọdịnala. Ndị na-azọla anyị ya bụ ụkwụ egwu bụ ndị Ofu Obi Cultural Group Udi dị n'Enugu steeti bụ ndị anyị na ha nọ. N'eziokwu ndị Ofu Obi Cultural Group ga-eme anyị obi ụtọ dịka anyị ga-aga n'iru. Igbo ndị ọma, ama m na unu maara na anya bụ egwu ọdịnala, marụ na ọdịnala bụ gịnị ọdịbendị. Ya bụ omenala anyị dị arụ anyị, omenala ndị dịkwa arụ ha. N'eziokwu ha ga-agakwa n'iru n'imetụrụ anya bụ ụkwụ n'ala dịka ị na-ekiri anyị. Daalụ.
nwere obi ụtọ na nya bụ egwu bụ nke ikiri n'onyonyo gị ugbu a. N'izu ụka ọzọ anyị ga-ewetakwara gị ọmarịcha egwu ọdịnala bụ nke anyị ga-ewetara gị. Aha m bụ Adigbo Juliet. Ka anyị dobiri ya otu a. Daalụ.